Hello, welcome back to my channel. No, aha m bụ Ozioma Precious, and today we'll be looking at religious words in Igbo language. And since I'm a Christian, so I'll be relating it to Christian. I'm not a Muslim. I'm not an African traditional practitioner. So I'll be talking about the one I know so well. So sit down, relax, and make sure you repeat the words after me. So, ka anyị bido. God, Chukwu, Chukwu. Chineke, Chineke. Olise, Olise. Some people say Olisa, Olisa. Oseburuwa, Oseburuwa. Obase, Obase. Now there could be other words for God in Igbo. You know, Igbo is a very large family. We have so many dialects. So there could be other names I missed out mention. I just mentioned the ones I can remember at the moment. So Jesus Christ, Jesus Christ, Jesus Christ. Holy, Nso, Nso, Nso. Spirit, Mmụọ, Mmụọ, Mmụọ. Holy Spirit, Mmụọ Nsọ, Mmụọ Nsọ, Mmụọ Nsọ. Prayer, ekpere, ekpere, ekpere. Prayer is my strength. Ekpere bụ ike m. Ekpere bụ ike m. Pray, kpee ekpere, kpee ekpere, kpee ekpere. She's praying. Ọ na-ekpe ekpere. Ọ na-ekpe ekpere. Ọ na-ekpe ekpere. Hymns, psalms, abụ, abụ, abụ. She's reading or singing a hymn, or she's reading a psalm. Ọ na-abụ abụ. Ọ na-abụ abụ. Ọ na-abụ abụ. Church, ụlọ ụka, ụlọ ụka. Now, I would like to give you a brief history on the meaning of the derivation of this ulo uka. By now, you know that house is ulo, ulo. Uka stems from the word of discussion. Ekpo ụka, a na-akpọ ụtakịrị, a na-akpọ ụka, ịrụ ụka. That's to discuss. So ulo uka now means where you go to discuss, because those early days, the missionaries, when they come, they will try to discuss the Bible with you, trying to convince the villagers then about Jesus Christ being the Son of God, dying for them. So church becomes a place of discussion. Ulo uka, ulo uka. Let us go to church. Ka anyị jee ụlọ ụka. Ka anyị jee ụlọ ụka. Ka anyị jee ụlọ ụka. God bless you. Chukwu gọzie gị. Chukwu gọzie gị. Chukwu gọzie gị. Blessing, ngọzi. Ngọzi. My name is Ngozi. Aha m bụ Ngozi. Aha m bụ Ngozi. Good news! Registration into our next month Igbo reading class is now open. And in this Igbo reading class, we'll be reading an Igbo novel titled Wamma. So if you're an intermediary Igbo speak learner who would love to become fluent and acquire more Igbo vocabulary, or you're the type that understand Igbo, but you can't
speak, neither can you read or write, but you love to learn how to speak, read, and write, then this is your opportunity to read an Igbo novel together with me. So check description or comment section for further details. Thank you. Faith, okwukwe, okwukwe, okwukwe. Hope, olileanya, olileanya, olileanya. I have hope that she will come. M nwere olileanya na ọ ga-abịa. M nwere olileanya na ọ ga-abịa. M nwere olileanya na ọ ga-abịa. Trust, ntụkwasị obi. Ntụkwasị obi. Ntụkwasị obi. My trust is on God. M tụkwasịrị Chukwu obi. M tụkwasịrị Chukwu obi. M tụkwasịrị Chukwu obi. Forgiveness, mgbaghara. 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 Please forgive me. Biko gbaghara m. Biko gbaghara m. Biko gbaghara m. Cross, obe. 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 He died on the cross. Ọ nwụrụ n'elu obe. Ọ nwụrụ n'elu obe. Ọ nwụrụ n'elu obe. If you find this very enlightening, please hit the like button, drop a comment in the comment section. Remember, your support to this channel keeps me going. And if there are other religious related words I missed out, feel free to suggest them in the comment section. If I get enough, I'll be making part 2. Ka ọ dịnụ.